Igbo ndị ọma na-ege m ntị vidiyo abụ na-akpụ ya na nnukwute ihe alụ mee because of ego, because of appointment ka mmadụ chi wee mee this type of statement. The nekene no statement Dave Umahi'S mee. Tinubu is the Biafra we have been looking for. Yes! A man who has integrated the entire Southeast. Yes, sir. A man who has given us juicy appointments. Yes, sir. A man who has given us very important infrastructure. Yes, Bola, on your mandate we shall stand. On your mandate we shall stand. Thank you, Mom. Una go that video to that level. Dave Umahi'S na Tinubu bụ Biafra ndị Igbo na-achọ achọ. Dave Umahi'S ọmandị natakwala gị na mma. Dave Umahi'S this thing ikwu ma mandị natalakwala gị na mma. Ọmandị natala gị na mma. Ihe ebe akwa chọọ for call for help. You will never receive help in why also. Despite your money. Ụmụ gị ahụ ị na-protect azụ bụ ụmụazị ahụ EGBP alụgide ọrụ bụ MBP egbuwe gị. Ụmụazị ahụ ị na-akpakọrọ akụ niile ahụ. Ihe aya arụ ya stroke ihe aya arụ ya stroke to the level that n'ihe anọ n'ụwa na-anyụ mamịrị na nsị na bed gị. Despite your money, and nobody will save you for uttering this statement. Team and on again. Even go to the guy in a best threatening and Igbo, so we not support to Tinubu. Appoint a man local federal, the federal man local citizen support to Tinubu. Ka federal this thing we need lieutenant nearby, no we not support her. So it's all about supporting your paymasters. Ndi lulu dahi na agba na aga school. Onwere onye force ha sị ha na mgbe ha ya na onye ha support tupu ihe elulia ngụwa na-ekwu we have Minister of Works obi ego gị ka iji alụ izi na federal money ego na-ejikwa ebite unu jebite ndị ọcha ego unu eji lụọ ọrụ unu wele isi ego unu wele isi ego unu wele change nye ndị na-alụ ọrụ ka ha lụọ ka isi dị ha mma just because people are not complaining. For how long shall we continue like this? Dave Umahi'S mepe ọnụ wee kwuo ihe ọma ndị natala gị na mma. Tata wu May 2026. Omande natala gị na mma. Ihe ebe alele. Because now you can never mock ndị Igbo. You can never mock and desecrate ndị Igbo if you don't know kodele gị na mma. You will cry and no help will come. You will beg. Ebe ọbụla ịnọkwa today aja na Igbo ya achụ gị. Yeah, no channel why man that na money is not everything. Money is a defense, money answers all things, madam, but money is not everything. Yeah, no why is but he can make n'ụwa. Except no boro no kuma de na na we na gogo when except no boro you as a person na hanzo do kunana. Aja na ya na achụ gị. Inwa mmili ya bologo ezigbote ọya kidney ilie nne n'ụwa na onye ahụ ya agbagbo gị. The sun will be against you by day, the moon will be against you by night. Ọmandị natala gị na mma. You don't just make statements because you are in power. Those things you na-emeke akwa ya alụ ụmụazị gị. Akwa Chineke kiri n'igwe ka ụwa ji ndụ mmadụ. You boast about tomorrow which you don't owe tomorrow. You may boast maka echi that you don't have. Omande natala gị na mma. Unu asịgo na ọsị support wa Tinubu ka unu lụọ ụzọ. Onwere onye so yi support ụzọ nwanne unu alụ na. Ụzọ nwanne unu alụ na. Hapụ na ya na aka anyị n'ọlụ ka anyị n'ọlụ onwe anyị. Still gị na ndị otu gị na-achọkwa ịkọnkọ things ka unu esi wee megide ndị Igbo. Iyejenwu n'ugwu Hausa si ndị Kano that na Tinubu with the Ado Bayero of Kano ha na-eme isi today. Can you go to Kano
si ha na Tinubu with the emir of Kano ha na-eme isi today. Can you go to North, send the North na Tinubu is more valuable than Kwankwaso? Wait for Wazi and Kado Bayaro. You cannot do it. Man, why always doing things against the Igbo? Why doing things against the Igbo just because you want to please some people in power? You will, this video, you will, however, today you will hide it from the public, man, where there is nothing hidden under the sun. You will hide it from the public. There is nothing hidden under the sun. As long as no more Hindi Igbo mege, wakene mmadụ one bụ ndị Igbo na-arụ ọrụ under you as a minister of works. Ebonyi State when happen hanye n'aka somebody that you know. Na ihe ji tax emelu ndị mmadụ arụ na Ebonyi State ha. Imepe ọnụ iji eli ji na ede, ọnụ iji eli ji na ede, ọnụ iji wee lacha mmanụ Igbo, ọnụ iji wee imogo sụọ Igbo, ọnụ iji wee tọọ ọjị Igbo, ọnụ iji wee bupụ mmanya. Oyi ha sị m n'inobero that na ọnụ Igbo onye Igbo n'inobero awụ nzu n'iru gị wuo edo wuo ọjị n'ihu gị wuo ọjị. Imansi na emebere n'Igbo in as much as na nọ ndụ asọ onye Igbo na-eme gị n'iru gị devil my omande natara gị na mma. It will never be well with you. It will never. Ọ bụrụ iji Tinubu na compare onye dịka Ọjị Ụzọ Kalụ, Hope Uzodimma or other prominent people, man, for you to ridicule what ndị Igbo value so much, for you to ridicule what ndị Igbo hold sacred. I na-ekwugoro okwu nke Gowon Del, Gowon Sele Gowon, as even onye Hausa bụ Babangida said something true meaningful about Biafra more than you people. As long as this thing single, na anọgo n'iru gị wuo ọjị Igbo, nọrọ n'iru gị wuo nzu na ana ka nzu, nọrọ n'iru gị wuo edo, ị na-alụ mmadụ ọjị Igbo taa. Ihe mgbu gị ebidogo, you don't know what you've done to yourself. Ịmabere ihe imere onwe gị. You do not desecrate and insult what people hold dear. Many of you emego Igbo ihe akaja, many of you emego due to because obi unu adịgo n'azụ, ihe unu dị afọ ya unu secure go your own bag. Ọ na-aka ichi wepụta mgba sị si support a Buhari echicha na ọtọ ndị Igbo. Tọnụ ndị Igbo gị na atọ eze n'ugbo. Unu mechaa mgba megide ihe niile peche unu mechaa Tinubu wee ligolo. Kita iterate na ewego ndị Igbo. Sisa iterate ndị Igbo na ọ na-support Tinubu, no allocation, no nka, no federal work, no federal road, no nka. Agbaghi nkịtị. Kita iwe kunitezia wee cross boundary gị. Ụmụndị natala gị na mma na eke. Ụmụndị natala gị na mma na ori. Ụmụndị natala gị na mma na afọ. Ụmụndị natala gị na mma na nkwọ. Ahịa na-anọ ụbọchị na-anọ shall be against you. Ifife gị ya ghọrọ gị abalị. Abalị gị ya ghọrọ gị ihe mgbu. From today, ụla ya akọ gị n'anya. You will beg sleep to come and sleep will not come. Bible says, and he gives his beloved sleep. Whatever my today will take away sleep from your eye. Omande natale gị na mma. God